Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Ugwumba. Nọ na ihe ngosipụta anyị nke ụbọchị tata. Unu ma na mgbe ochie ọ dị ọtụtụ ihe ejiri mara ndị Igbo bụ nke ọ dị ka gasị na anyị echefuo n'ugbu a. Na mgbe mbụ ndị Igbo na-akọta nri, onweghị onye na-azụ ndị Igbo, onweghị ebe anyị si ebubata ihe anyị na-eri, na-abụghị na ọ bụ nke na-adị emeta ọfụma na be anyị, mana enweghị onye afọ Igbo ahụ dị mma agụụ na-egbu mere na ndị Igbo adayọ ihe na mbụ ka na-ekwu. N'ụbọchị tata sonyere anyị ka anyị gaa n'obodo Ihu Ọkpara. Gịnị ka anyị na-aga ime ebe ahụ? Anyị chọrọ igosipụta ihe gbasara otu nwoke anyị na-ezutere a na-akpọ Diji n'obodo Ihu Ọkpara. Mgbe ochie a na-enwe diji, dinta, diochi na ọtụtụ ihe dị iche iche. N'ụbọchị tata onye ọbụla chọziri ego mbute n'ụdị agha, mana dịka ị ga-ahụ na ya bụ nwa amadi bụ onye ọrụ ugbo nke na-akọta ihe n'ụdị gbanyụ ọnwụ na-akpa ma anụmanụ na-eme ọtụtụ ihe dị iche iche. Ọ bụrụ na ị sonyere anyị, ị ga-anụ ọtụtụ ihe dị iche iche anyị na-etinyere ọnụ n'ihe gbasara ọrụ ugbo, ọkachasị n'ebe ọ gbasara ịkọ ji, ịkọ akpụ na ọtụtụ ihe dị iche iche ejiri nwee mara ndị be anyị, ọkachasị ndị si n'obodo Ihu Ọkpara. Ihu Ọkpara na-ekwu okwu bụ na Nkanụ nke dị n'Enugu steeti. Mata na ọ bụ n'oge Ugwumba. Ngwa ka anyị ga nụrụ dadanda maka na anyị etinyego ntị n'ala. Ndewo. Ugwumba. Abambo Chief Pius Nman. Abụ onye Ihu Ọkpara na Amangene Village. Abụ onye ọrụ ugbo. Ana m akọ akpụ, ana m akọ ji, ana m akọkwa rice mgbe oge ụfọdụ. So mana ana m enwe ugbo ji ọfụma. Ana m akpakwa ji anyị na-akọ ma ọ bụ ọrụ ugbo anyị na-akọ, ọ bụ ihe sitere n'aka nne na nna, ọ bụ ihe kedu ebe o si mata gị? Maka ọ dị ka afụnube m ụdị ọbaji. Ọ bụ ebumpụta ụwa na ụmụnna ebe esi wee mụta bụ ụmụnna Chima n'Ihu Ọkpara. Ihe ọbụla ọ sọrọ gụgụ akwụkwọ, ihe ọbụla ọ sọrọ gụọ na-eme, ihe eji mara ha bụ ịkọ ji. Ma taa dị n'ọma na ije n'ọba nke Igwe Nwatụ bụkwa onye ụmụnna anyị, a ga-agbajaga anya asịrị na a ga-abụkwa ọba ji karịrị nka na be ruo maketa. Ya bụ ihe eji ama odogwu na Ihu Ọkpara bụ onye ọbaji mmadụ. Onye ọbaji mmadụ, ihe ike iketara n'ugbo ji. Ma onye na-akọ ya onwe dịka ụmụ akọrọngwa ndị gọọmenti dịka traktọ na ụmụ ihe ndị ụfọdụ unu ji aka ka ọ bụ ihe eji aka kọta. Enweghịkwa, ha na-emekwa enyemaka na gọọmenti. Gọọmenti adịghị enye anyị traktọ, gọọmenti adịghị enye anyị fatịlaịza. Enweghị ihe ọbụla gọọmenti na-enye anyị. Gọọmenti adịghị enye anyị ma loan. Unu ajụọ na asị loan? Ọ bụrụ na-ajụkwa ese loan ahụ, ajụla ajụjụ anọkọta asị ka anyị mee cooperative. Anyị mede emechaa na otu abụọ na-eji anọgide mgbe ụfọdụ betere ya eze ego. Enwerekwa ndị echi from Abuja send ka m jee gosi ha ugbo m. Anyị gagide jee one side esi na ha ma ngazi ọzọ. Ihe mere bụ na gọọmenti kwesịrị inyere m aka n'ihe ugbo m. Ihe dịka ọ bụrụ na emewu ya dịka plọt ma ọ bụ eka, ihe dịka one ka ị nwere iji akọpụta ji niile, maka ama m na nke a ọ bụghị etu a ka ọ bụrụ ndị elelele. Ndị elelele adịwo, ndị elelele karịrị ndị onufo kịta. Ana m akọcha 3 hectares 4. Ugwumba. Otu ihe anyị ga-amara bụ na enwere ihe dịzi iche na ọgbọ nke ugbu a. Ụwa kịta dịzi iche nke bụ na ndị na-etolite nweghịzi onye chọrọ ịga buo ọgụ kọọ ihe etu a ndị nne na nna anyị si akụ ya na mbụ n'ụdị ikeketa orie. Ya mere o ji dị mkpa na gọọmenti ga-atinye aka nakwa ọtụtụ ndị mmadụ ndị nwere nke ha ji, ụfọdụ ndị aka ji akọ. Ọ nọrụbeghị mgbe anyị ga-atinye aka n'ihe gbasara ọrụ ugbo ka anyị mara ka anyị ga-enwe ike ịkọpụtanwu, maka na anyị mara na anaba anyị amaka ka anyị kọpụta ihe anyị ga-eri. Ọ bụghị ya, agụụ anwa mmadụ agba. N'obodo unu ka ụmụ ji unu na-akọgasị? Abịa n'obodo anyị
bụ ihu ọkpara. Anyị na-akọ ọtụtụ ji dị iche iche. Anyị na-akọ nwa opoko. Anyị ma na-akọ abị. Anyị ma na-akọ akpashara. Anyị ma na-akọ osu ekpe. Ị na-ehi anya kịta na ji nnukwu a dị ebe a. Ofu ji nnukwu ahụ ụbọchị a ga-eri ya, a ga-egbu ọkụ a ga-eji wee rie ya. Ọ bụ ji ahụ bụ ihe na-elufu eze ji. Kọwara ya ọma na ọ na-elufu eze ji ka ọ bụ nọ ya ọkacha ibe. Ọ bụ ya kacha ibe. Ihe jee n'ebe ọ nọ kịta ife o nwebe emi isi ibe ndị ọzọ na-eme ofu emi na-abụ mana ife ofu bụ emi isi. Ihe gbasara ịkọ ugbo n'ebe a unu na-enwe enwere ihe a na-eme mgbe ochie a na-akpọ dịka ndị na-agba egwu ọrụ. Unu na-eme ebe a ka ọ bụ onye ọbụla chọrọ ọkwụ ụgwọ abịa ka ọrụ ya ka eturu si eme ihe ịkọ ihe ka anyị si eme ihe ịkọ ihe. Oge abụ m egwu anyị na-apamwa ọgwụ anyị na-agba ofu ọlụ nsụcha. O nwere ejelugo nsụcha nke ga na-achanwụta onye nke ọzọ efu ụzọ ji elu akpụrụ ọgwụ ji elu onye ahụ ọrụ. Mgbe nke onye ahụ ga-achanwụta ejekwala onye ahụ anyị ji wee na-enyere anyị onwe anyị aka mee ka onye ọbụla na-eto n'ihu ugbo. Mgbe anyị na-agba ofu ahụ ebe banye n'ofu ọlụ anyị ọlụ iziga elubego. Ọ bụrụ na esi ka anyị were jee lụta gị ego na nke onye ọzọ anyị rụcharụ gị anyị achụ ọgwụ si na ịchọ gị ịba uru mana ị ga-eje alụbanata nke onwe gị bifo ije ejewe na nke mmadụ maka nke onwe gị ahụ ịlụba ihe ga-aka abara gị uru. Maka ọ bụ na eduru ndị ofu ọlụ anyị jee na nke onye ọzọ ogodo na ọ bụ 10,000 ka alụtalụ ị ga-ericha ya n'ụbọchị. Mana ọ bụrụ na anyị ji eje ka ọrụ gị ọlụ ji ma ọ bụ ọlụ akpụ inyocha anyị ji ihe ahụ anyị kọrọ gị na ndị be gị nwere ike ị na-eji ya one year. Ụmụ Igbo keleenụ. Ugwumba bụ Ugwumba, nke anyị bụ nke anyị. Ị nọ n'ọrụ, ị nọ n'Igbo, ị nọ n'ọhịa, ị nọ n'ụzọ, elekwa n'ọzọ lemme Ugwumba maka ihe dị n'Ugwumba bụ ihe na-akụzi ihe eji amụta ihe. Ugwumba bụ Ugwumba. Ugwumba bụ Ugwumba. Opurobios igwe ejenga. Ịma ya bụ ihe a na-eme ya dịka arụmụka. Abịa nwoke asị na imejie ebe ya kọrọ ugbo nwoke a na-azụ n'ọnya mana akparụ ewepụ ji ihe ndị ọzọ dị n'ime bụ nwaanyị nwe dịka ụmụ akwụkwọ nri ma ede ma ihe ọbụla akọrọ n'ugbo ahụ. Anyị na-ajụ ka ezi onye nwe ọrụ ụmụ ya adaghị ogbu nwoke na-aza isi n'ọnya onwe ha mana ọkpara ha na ji nwaanyị nwe ihe ndị ọzọ n'ime kọtụgodo ya maka ihe mere bụ na ihe nke ahụ bụ ihe mere mgbe ochie mgbe nwoke na-anụ nwaanyị atọ nwaanyị anọ ise isii dịka mpa m nụrụ nwaanyị ise. Mana mgbe ahụ nwoke adịghị eweta ego afịfịa n'ọwa ji ya eweta ego afịfịa n'ọwa akpụ ya. Ọ bụ unyo mgbe ga-eje sụ ebe a ga-akọ ji ha sụkwa ha ma ga-alụcha ya afịfịa ahụ olu ha na-erita bụ na nwoke kpatacha ji ụmụ ewe ji ụmụ oluguru ji ndị ga-adacha ka ụta asịgụ na ọ bụ ụmụ nwaanyị ihe nwe ya ekpenye ụmụ nwaanyị. Mana kịta bekee bịara nwaanyị ọbụla na-azọzi onwe ya anyị nụtachi eji nwaanyị ụfọdụ ọ nọ na township ebe mepere emepe gị nwa nọ na village egbu ugbo ị ga-abụkwakwa nke ị na-metara ị na-akọtacha ya na gocha afịfịa goo nlụcha goo mvunata ị na-asịsị anụ nwaanyị bụ ife ga-enwe nke a kedụkwa nke ị ga-eji wee na-alụwazi ọzọ. Ya ọ pụtara na gụwa kịta nwee ihe ọbụla akpatara n'ugbo dịka achọrọ ịgbara ụgụ maọbụ ọgụ na-akụ ụgụ na-akụ ka anyị ji eme ihe dịka ụgụ bụ na anyị bịakọcha ugbo taa enwe ebe nwunye m ga-ekewarụ ọkwụ ụgwụ nke ya enwere ebe m ga-eketa wee kwụọ ụgwụ nke m ọ pụtakwa ọkparụ nke ya ma nwunye m nwe ma ugbo nke ya mba ije gịnwa m jee na masị na m achọwa okwu na mana ihe gbasara ịkọ ji maọbụ ịkọ ihe n'ihu ọkpara ka ihe a na ndụbụ na-emetekarị ana ndụbụ anyị na-emete ji ọfụma
ọ na-emeta akpụ, ọ na-emeta rice. Ihe ọ na-ada emeta ọfụma bụ potato. Enweghị ndị Igbo na-akpọ diji etu esi wee dị nta wee dị ochi na ụmụ ihe ndị ọzọ. Enweghị ha na-akpọ diji. Unu na-eme n'obodo a, ọ bụrụ na unu na-eme ka etu esi eme. Anyị na-eme ụbọchị a ga-eme ihe diji ahụ, anyị ga-akpọ ndị mmadụ. Ị ga-akpọ otu na ndị vileji, kpọọ ndị gị na ha dị na mma, kpọkwa ndị enyi gị ndị chiche ebe ọzọ dị iche iche. Ụbọchị a ga-eme didi ahụ, ọ na-abụ nnukwute oriri. A ga-egbu ọkụkọ, a ga-egbu ewu. Onye nwee ike ịchọnwụ ndị nkwa, a na-akwa nkwa. Na mpaghara ebe nsi, ihe a kụziri anyị mgbe anyị pere mpe bụ na ọ bụrụ na mmadụ achọọ ịbụ diji mgbe ochie, na a na-ekporo egwu ihe dịka egwu 10 ma ọ bụ 20, kpọọ ha agụụ ọfụma wee mepee ọba ji onye ahụ chọrọ ịbụ diji, kposa egwu ndị ahụ n'ime ya. Na egwu ndị ahụ ga-anọgide ebe ahụ ọtụtụ awa. Ọ bụziri na ọ tajuo afọ, ekpopụta ndị ọbụla egwu metụrụ ọnụ, hapụzie ndị nke fọrọnụ, ndị mmadụ eriwe erichaa ya. Ọ bụrụ na eritụghị onye ahụ, mara na onye ahụ echie na diji, maka na ị ga-azụ mmadụ zụọ anụmanụ tupu amarụ na ịbụ diji. Ọ dị etu ahụ n'obodo Ihu Ọkpara. Na ịbụ diji ahụ, ogogo ahụ ịhụrụ a na-elu na ya, o nwere ike ịbịa n'ọba be nwoke bụ kpọrọ onwe onye ọrụ ugbo na-akọ ji. Otu anyị ka ọba achị wee dụcha, ị nwere ike ịfụ 14, 15, 18. Enwe ndị kposacha na ana ka ji anụwa ji wee kposara onye a mmewe ya. Vileji anyị aba ama ngene ebe bụ nnọta anụwa, ha nwa bụ ife ga-evu ofu ụbọchị ka ha nwa ga-abịa. Ha becha mmemme diji ahụ, ha nwa ana, a ga-azụ ha nri n'ụtụtụ, a ga-azụ ha nri n'efifie, a ga-edebe oluo na izu ọzọ vileji ọzọ abịa. A ga na-eje otu ahụ ti vileji niile dị n'Ihu Ọkpara abịacha bịa nri na ji. Ndị ọzọ na-abịacha like ọ bụrụ mgbe pamka nọ, ndị vileji na-aga na-ejele egwu ji. Vileji ama ngere ga-efu ụzọ ji. Ụmụ nwaanyị niile, ọ bụgodo na ụmụ nwaanyị dị 100, ha ga-ejele egwu ji dị sie. Olu ahụ na-abịa ọzọ, ụmụ nwaanyị ọzọ ejekwala. Olu ahụ ọzọ, ụmụ nwaanyị ji egwu ejeela. Otu a ka a ga-esi wee na-eje ya, eje wetazikwa isi, ebidozikwa from na ebe vileji ahụ ọyọkwa eje ọzọ. A na-eje egwu ji ahụ, ihe a ga na-agụ n'egwu bụ nna jewa ji ja nọ n'ọba gụye ụzọ ba ja nọ n'egwu a na-anọta ama enwe nwaanyị nke bụ ji nke ya, enwere nke dalụ, nke ahụ kwuchilu ọ nwaanyị ahụ bụ ihe na-chere ndụ nke ahụ. Ọ dị mma. Ọ bụrụkwanụ na ha mee ihe Jekọb mere na Baịbụl, site n'ime ka ji a niile daa na ha eburukwana. Ọ bụrụ ihe dị na omenala mgbe ochie, ama m na-ada eme ugbu a maka ndị arụrụ a na-akarịa na. Mana mara na enwere ọtụtụ iwu ji, ọtụtụ nsọ ji enwere. Ka anyị gere otu ma ọ bụ ịbụọ n'ime ha. Like ka ji wee dọkịta, ịkpọ ji ọkpa, ada agba ji ọkpa, ide ji ọkpa, ada agba ji ọkpa, ịgba ji ọkpa, imeji anwe aka mee n'obigo taa ụdị ya mgbaghara. Maka na ndị Igbo anyị ghọtara na ji na mmadụ bụ ife so wee bịa ụwa. Maka na ndị Igbo niile, ebubo ndị ọbụla ọzọ anyị Igbo na-alụ ka ji ọjị bụ eze nri ọbụla na-alụ n'ala Igbo. Ebe ọbụla akọrọ ji, edeji anyụ nsị ebe ahụ, akpatacha ji ahụ. Mgbe eji kpatachikwa ji ahụ, oluo na Mee, mgbe Ihu Ọkpara na-ewere agba ajụ, emazi a na-agbachazi ajụ ahụ, onye jesi nyụọ nsị ebe ahụ na ọbọzi ihe alụ ka onye ahụ mere. Maka onye ọbụla jee na ọwa ji je nyụọ nsị, ọ bụ alụ ka onye ahụ mere. Nsọ ọzọ a na-asọ na ji bụ na onye ọbụla zuru ji jee wee ji ọ na-enweghị, onye ahụ ezugo ji. Onye ọbụla zuru oji enweghị ihe ọma
mee ife mmezi ihe o jebụla na-eme n'obodo anyị bụ ihe ọkpara onye ahụ ga-abịa ekwe na onye ahụ ga-anọ maka na onye ahụ emewe ihe alụ n'ozugo ji ọ na-adịgide tete onye ahụ anwụọ ịnedukwa anya n'ala Igbo mgbe ụfọdụ nwere ike evu mmadụ na ịmahụ na o zuru ji mana ile anya na akpụkpọ ezi egosigo na o zuru ji maka na onye ọbụla zuo ji n'ala Igbo enwe mgbe o jebụrụ ọgbadebe ine anya ọcha ọ bụgodo edo ọcha dọ n'ahụ ga-adụ ntụrị ọ dịka onye ụnụnụ mere adị na onye zuo ji ọ sorokwa nye na eke isi ọba karịa ihe a m kere ọ na-abụrụ omegide ji onye ahụ ọ na-anọ gbaa ọ nada ọ na-emezi ezigbo ife ọ bụla ejiji emepụta maka na onye ahụ atewe aka na nsọ izu ji bụ nsọ n'obodo anyị bụ ihe ọkpara na Nkanu East n'Enugu steeti niile onye ọbụla zuru ji ochuhuo maka onye ọbụla zuru ji a na n'ede aka onye a ga-asị na okwuru nwaanyị isi mkpe baalụ n'Igbo enwere mmemme a na-eme na dokwu nji wee bịa n'ọba ji m taa unu fụọ kịta aga m enyenata unu ji maka ọba Ugwudo na ịbata n'ime ọba mmadụ oluo mgbe ọ dị ka anyị na-akpa ji ịbata n'ime ọwa ji onye na-akpa ji bụ onye maara usoro ihe dị na ji ịbata bịasịa daalụ ọrụ osigo mgbe o ji wee fụwa echita ji na-abụ chinye sia nye nne ya ji oge eri na ọ na-enyekwa aka ekpere okpe elugu na mee ịkọ ji ahụ ọzọ ji ahụ ịkọrọ aka dịkwuo mma enwere ihe a na-akụziri anyị mgbe ahụ enwere ihe a na-eme mgbe ahụ ịkpa mkpaji dịka egburucha ji ndị ụmụaka na ụmụ ihe na-eme ebe a ndị sigoro na ya kwuru jeburu a na-emefu mgbe ochie mana ihe daziri ọbịa chenji a mgbe obodo anọ na-akpọ ụkpajiji ka na-egwugwu eje ma ndị mmadụ a na-eje egwu ọ wụzọ ozu ji and ede kịta mgbe onye a na-eme ụkpaji ahụ a na-ejele onye ọbụla na-akọ ji nji ule onye ka na-enweghị ego kọwawa nke ya na nji ule ahụ na ọ na-ejelu ndị ọzọ oshina ji a na-achinye ana oshina na-emewe nke ọ bụ na oge ahụ enwere onye o jebụrụ kịta ọ na-eje emu nji ule ọ na-eje ụta nchi wee kecha ji a olu ndị ka eji ụta ejicha ma bịasịa bịa nwa m na eji ji na-aba akpara elekwa n'ele jeje were emewewe nke omenala anyị nwere ike ijikọta anyị ncha na ibe dịka ịwa ji sọsọ Igbo na-awa ji kedu ife kpatara na anyị enwere ike ana Igbo niile na-awa ji ovu ụbọchị ọ bụ na Igbo niile ekwekọrịta si na ife dịka ọnwa ite naanị na-arọ nya Septemba izu ụka na-abụ n'ime Septemba Satọde onye ọbụla ga-anụ ya n'ime Septemba ka awa ji ibu na ebe ọbụla Igbo nọ eyile abụ Igbo eje abịa egote ji egote ọkụkọ onye ọbụla bụ nwoke si agalite na ndị buru na awa ji tata Igbo niile awaka ji ọnụ mgbọsị a ga-awa ji onye bụ gọvanọ na Ebonyi achịkọta mmadụ one na one zitebe Enugu eziga Anambra eziga Imo etu a ịbụ na anọkọ ọnụ etu a anyị agba egwu eji mara Igbo anyị eti mmanwụ ụdị egwu ụmụ agbọghọ na-agba ndị na-akọrọ ọkpụsị ala na-agba ụmụ omeligwa na-agba ma ọ bụ na ọnwa a na-eti n'obodo agba anya agba mgba eji mara onye emekọ ibe niile ọnụ a na-asị na Igbo ejikọrọ ọnụ ndị Igbo n'obodo oyibo eme ibe a n'obodo oyibo ka esi eme ya ebe a ọnwazi ibe anyị chọrọ imeni ọ bụrụ ohere ahụ ka a ga-ewelu wee zie ozi n'Igbo so ebe a dụrọkwanụ
UGWUMBA. Ọgadagidi n'onwe Chief Pete Edochie Ugwumba sokwa gị na-ekwu na ọ dị mma ka Igbo rie ji. Anyị so gị na-agbasa ya bụ ozi ọma na anyị ga na-erikọta ji ọnụ. Ọ bụghị na onye ọbụla ga na-eri na bibie kama ewepụta otu ụbọchị a ga-asị na ọ bụrụ na emee na mmemme onye ọbụla gaziri ozi eji dịka ndị Igbo niile. Etu ọ bụ na ọ na-abụ anyị bịa anya na-eme n'obodo n'ọnụ mara kedu etu ọ ga-adị na ndị Igbo niile jikọtara ọnụ wepụta ofu ụbọchị si a na-eri ji mbọsị dị etu a. Ọ ga-amagbukwo n'onwe maka na amaara m na anyị aga na idedi anyị aga na mba dị iche iche anyị aga na mba ọfụma nwefu ụdị aṅụrị na obi ụtọ ụmụaka na-enwe ma ndị ezinụlọ na ọ bụrụ na ọ daa n'ihe gbasara iri ji etu esi anatakọta ọnụ na-eme ọtụtụ ihe dị iche iche na-agbari egwu na-emere mmesara ahụ nwanne na nwanne. Ọ bụrụ na eme ya n'Igbo niile amara m na ọ ga-adị onye ọbụla mma. Ihe mere bụ na ịkọ ji ugboro na mbọ n'ahọ ọ na-enye nsogbu maka na ọnwa isii ka ji na-ebido dụwa mma mana ibe kpatalụ na ndị ihu ọgbara bụ kịta ka eji bido tinyewe ji n'ahịa bụ na ọbọzi mgbe mmiri na-ebido zowe n'oge bụ mgbe ọ na-ewe zowe maka ọtụtụ n'ime anyị alụgo ọrụ na Jenụwarị mana iwe ojije tinye oge ahụ enweghị mmiri dị anwụ ga-emebisi ji tinye n'ala. Ya bụ okwu kwuru n'ụdị na ọ bụghị ihe kwere omume bụ ịkọ ji ugboro na-abụ n'afọ na-egosi ebe nghọta nke ya gadebere n'ụdị na ọ ghọtabeghị na nchọpụta na nyocha emere ugbu a gosiri na ọ bụ ihe kwere omume na a ga-akọ n'ihe ugboro na-abụ. O nweduru anyị na-aga na gọọmenti adịghị eme ihe ha kwesịrị ịdị na-eme n'iji kụziere ndị a bụ ndị nọ n'ime obodo na-akọ ihe ụmụ ọgbara ọhụụ a ga-eji kọọ ihe ugbu a akọta ya mma karịa ụmụ ikeketa ori a ha na-eme. Ọ bụ ihe ịgba anya mmiri ebe ọ bụ na anyị maara na e nwere Ministry of Agriculture. Dịka ikpuru enwebeghị mgbe eji nye ụlọ ihe dịka fertilizer unu wee mee ha na nke bụ na ịma ha na onye buru mmiri bụ mmanya na amanụ nke ka arụ mana ọ bụrụ na unu fertilizer akụziere unu etu esi eme unu ga-anabata. Anyị na-anabata anyị ma na-ego fertilizer n'aka anyị mana gọọmenti adịghị enye anyị. Kịta anụwa eje m Enugu na wiki na gara ka m gota fertilizer foreign 2010 ibe lechi mebu 25,000 urea anyị na-egofu n'ọnụ 8,000 ihe a na-ele urea na Enugu kịta 18,000 naira. Ya bụ na enweghị etu enyemaka gọọmenti si abịa na ihe niile bụ ikeketa orie. Ikeketa orie enweghị enyemaka ji abịa n'aka gọọmenti mana steeti mana lokal gọọmenti enweghị. Ọ dị ma ụmụ afọ Igbo ọ dịkwana m ka orugo mgbe anyị ga-asị ka emechie Ministry of Agriculture. Ndị a na-ahụ maka ọrụ ugbo na-abụ mgbe niile maka na-ahụ na ọ dịghị ọtụtụ ebe anyị gara ma ụmụ farm settlement dị n'ime Enugu ugbo odogwu ugbo nka na ugbo nka ha niile na-ekwu ofu ihe a na-enweghị enyemaka na-esi gọọmenti abịa ka ezigbo uru ha bara na enwere kọmishọna nwee special assistant nta n'ime ọ na orubeghị mgbe anyị ga-achị ebikosi mechie ya bụ ihe na ebe a bụ ebe ndị ndọrọ ndọrọ ọchịchị si na-anyụ anyị kpakwu. Biko anyị ga-atinye ya bụ okwu ọnụ n'oge Ugwumba na mgbe na-adịghị anya mana echeghịkwa m na ndị a bara uru maka ọ bụrụ na ha bara uru ya bụ nwata ọ bụrụ na ọ chọghị ịdị anyị anwụ ka anyị gakwa n'ihu. Chief Daalụ Opurobios Igwejenga. Ekwuru ụmụaka gị so na-eme ihe ịkọ ji a? Ụmụaka akwụkwọ ekwe ọkwa na ọ na-agụzi akwụkwọ kịta.
nekwa ugwu a na-eji akwara n'onye batara na ọba mmadụ lekwanụ ji unu ga-awa ega n'ite n'ọnaga ọ dị mma Igbo bụ Igbo daalụnụ omenala dị gboo etu a ka esi eme na mbụ a na-asị na o si n'aka fere aka wee ruo anyị aka anụgo m maka anya bụ omenala ụfọdụ ndị mụnụ na-esonyere Ugwumba anụkwana na ahụkwana ebe anyị merie na obodo dị agha ebe ịbata n'ime ọba mmadụ ọ bụrụ ha na onye wetara ka ịbata dịka ezigbo mmadụ ịbata ị ga-eji nata ji maka Igbo kwuru okwu na ọ bụrụ na nwata mara ihe na-anọdebe ndị okenye ọ bụrụ na ọ nata ha ebegiri ji ọ nata anụ kpọrọ nkọnụ maka na enwere uru dị n'iso okenye nkịta sị na ya ihe ya ji eso onye afụkwu bụ na ọ bụrụ na ọ gbọ ha agbọ ọ ga-anyụ anyụ na nkịta taa ya bụ ji pụtara dịka omenala dị kamgbe ọ dị ọkpụtọrọkpụ n'ụdị na onye ọbụla ịbatara n'ọba ji ọ kachasị dị ji etu a enweretara nke ga-eso gị na Igbo bụ Igbo daalụ matara na ọ bụ na oge Ugwumba anyị na-ewepụtara na ụmụ mmemme dị etu a ebe anyị nọ na-akwalite ọdịnala na omenala Igbo n'ụdị n'ụdị ọbụla ndewo oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba paniela